Okwa because no Matibia bulu this one. Nyaki yeju we nunu nde mmadu. Wota nya wulo no pastor. Wota nya wulo no pastor. No na church ke family. Eh? And I'm talking about this sad story of Chikwadeze. Eh? Chikwadeze. Matibia nili nando for fortification on one of the process. Why are they pretending like they have not heard the story? It has been trending. But the people supposedly equal because now the akuka die on ebe higher like eke. What a cliffy say portal. Onana village ha. No bike in Igbo, not local government in Enugu state. Kogwampe na viso ejijo obodo iwa putago. Mpe we suggest ya. Nda jonna. Nda ya wi be ha na eje na nsopota. Ha kala lo mu ha na la wi mu ha no cha ajo. We kpọrọ nwatakịrị we join na nke native doctor. Ka 45 years ka o wedo successful na olu obodo oyiwo. Ha we gaba na nke nwa dibia Chineke ya akpọ kwụsịrị n'afọ ewo n'ụwa. Owelu ebe a wee kwuo na ya enyi Chikwado for 1 hour 30 minutes. Mechaa na ya bọpụta ya. Na after that, zoom oye. Ema na olu ebe ahụ wuru nkata wee kpụrụ ego. Ewe nye nwata. Bifo na abọpụta nwata wee wụ na nwata nwụọna. Police arrest Gompe, arrest the native doctor. We will to a promising young boy they to us wena. Man, all look at that no now church family. Look at if a man and go bala. Speculation and gossip na madumulo. They came out. Activists, raw activists. And all if online. Pastor. There is no pastor that will subject anybody to this kind of thing. On the dibia. No mas by Igbo Ejidefa or dibia Wologwa. No mas by Jere to Alco with Luejideha or Matibia na Wogwa. Na Madu Golo Dech, Weji Jesu, Hiluaba Ebo Poor or Matibia na Wogwa. If any we for jaw. Mmadụ nwere ike iji ije mee something ka o wee ma nwa dibia na eme ye mana ọ na-amaghị apụta na asị na ana Igbo na chọọchị emebisiga ana Igbo. How look at etu nwa si wee nwu ọrụ n'ọnwa pastọ kịta mmadụ agha n'olu na ife ọ na-afịa afịọ ọ na-ada ebe niile mana ha gbachie na ntị kịta mee ntị ka ọ na ha anụghị obe nwa dị etu a wee si etu a wee na si etu a wee na ndị ya wogo na ndị ụka ha echefuo na around them everywhere ụmụ okolobịa na ụmụ agbọghọbịa ma ndị agadi nwoke na-epiogharị be nwa dibia eji achọ one thing or the other and elu ebe ahụ ebe a ka isi na ego ka ị na-ekwu na chọọchị ebe a ka a na-anapụ ndị mmadụ nke wu ego ebe a ka nke wu commitment na-apụta ebe a ka ndị mmadụ na-adụ subjected to all manner of ill treatment ebe a sef ka ha na-atụta atụmatụ ije gbu mmadụ ka e wee gwọọ ọgwụ. Ife niile ha na-eme na chọọchị. Ife niile ha na-eme na chọọchị. Pastọ ọ na-eme ụdị ife ahụ nwa dibịa ka ọ wọbụla pastọ ka ọ jọsụ camouflage abụrụ Bible yiri suit. Will you see this kind of thing happen in a church? A present here too evil. You have to go with the lesser one. And I'm saying it in this scenario can go one way or other. When two evils are presented to you, you are going to go with lesser evil. What I go? Etu a case we do na nwatakịrị mana ọ nọ na chọọchị ka mpe kpọ wee jeketa ha yeso ruo ebe ahụ nye fasting and prayer nye ya ekpere o eme o ruo ebe ahụ ekpere even ọwụrụ ma ọdụ mgbe nwa nọ pastọ sịrị na n'onidiri imepelu m kerive ọsị n'onidiri imepelu m n'onidiri iwuwelu m ọta gụnụ ka eji wee wuwe ọta nwanne olive oil na gụnụ ka eme ikonụ kwara ka ọwụ ewere wee wuwe ọta
every month mbia na church, every beginning first week of every month mbia ojekwa wepụta olive oil ebe ahụ ọdụ worie wee kpere mekpere n'ihu ọta bechara mekpere n'ihu ọdụ worukwa ejekwa debe ebe a. Very easy, very easy. The easiest way, less commitment. Ọ naanị gị were obi unu okwukwe ugwelu n'ụlọ ụka na nke omenala ihe asịrị a na-eme si ọnwa dibịa ka a na-eme ebe a commitment dụ. Commitment karịrị akarị. Ife eji echukwa mmụọ karịrị akarị. Ife eji echukwa mmụọ karịrị akarị. Join ọnụ si alụ kwụsị. Hapụ na ụnụ ụka ụnụ na fight na o nwere ife chọọchị mere ụnụ. Ana m ha ekwukwakwa ya na-ekwusi ya ike. Nke walụ na-eme n'ala Igbo unu mechie ọnụ unu mara ife a na-eme na lot of be ụmụ nwa dibịa nọ n'ala Igbo. Unu mara ife ụmụazị baa ma nke dị 12 years o, ma nke dị 15 years o, ma nke dị 17 years ebi n'aka n'ife ya wa akpọọrụ gị afa ya ebe a ntị gị asụ wuruwuru. Unu nọrọ na-eche sigara shadow. One day nwanne udu 15 years ya eberughị onu buje na nke nwa dibịa na Bini ma ọ buje na nke nwa dibịa na ofu ebe n'ala Igbo iwe mmalụ na ife na-ata alụ nọ na ntọkpa ere ọ na-achụgharị ya nwụ n'ikuku ya na ijiji. Ebe a ga mma hapụ yo. Let the story of Chikwado wake up your mind to what is happening, to atrocities a na-eme n'ala Igbo a. And ndị nwa dibịa nọrọ a na-achụ chọọchị ọ na-atọ ha because na ha feel na it is going to their favor. Don't worry. Don't worry. Mechie anya ma mara na Bible a na-agụ n'ụlọ ụka na Holy Ghost fire a na-ekpe na ekpere niile a na-ekpe ji ọnụ ekpe were obi na okwukwe were ekpe ma mara nke fasi wee do ekwe otu nkịrịka aja niile a na-eje wolu ma ụmụ nonsense ma nke a na-eweta ọkpụkpụ mmadụ ma nke a na-eweta pasị mmadụ ma nke a na-eweta all manner of things were na-agwọ were akpụtụ nkịrịka mmụọ ma amaghị ebe esi akpọ ọzọ kịta ịpụta n'ilo ndị na-awụ ya aka nkụ ya mana ọ bụ onye o jepụta etipụrụ ya ala ya mana ite onye ọ dọbara tipụrụ ya ala. Ịghọtago? Ụmụ nwaanyị ka nna agwa ka o mụrụ n'anya maka ọgwụ nke megheriwe meghericha asị naanị ya nwaanyị isi adụ ya mma anụbata ya wee gbọgara ya mana ife na-achụgharị ya ife o ji aka wee meta. Ahapụ ya ebe a ọ ya dụ kachifonu.